Iche na ole ihe kpatara eji ede iche oge a na-ede okwu Igbo ụfọdụ dịka nwanne m, ụlọ m, akwa m wee dịrị gaba. Nke a bụ maka na nọ dịka nnọchi nke onye n'okwu ndị ahụ, ya bụ possessive pronoun. Ọ bụrụ na atụgharịa ya na Bekee, ọ ga-abụ my sister, my house, my clothes. Ya bụ na etu ọ gaghị esi dị mma ma edekọ my sister ọnụ maọbụ my house ọnụ na-enye ya ohere, etu ahụkwa ka ọ gaghị esi dị mma ma edekọ nwanne m ọnụ maọbụ ụlọ m ọnụ na-enye ya ohere. Mata na mgbe na-arụ ọrụ dịka nnọchiaha, a na-ede ya iche. O nwere ike ịrụ ọrụ dịka nnọchi nke onye, ya bụ nnọchiaha na-egosi onwunwe ihe, possessive pronoun, ma ọ bụkwanụ nnọchi onwe, personal pronoun. A na-ahụ ya n'onye mbụ mkpọolu mụ, nke pụtara I ma ọ bụ me na Bekee. Ọ gwara m eziokwu. Ọ gwara m eziokwu. Ebe ahụ nọ dịka me. He told me the truth. Esiri m nri. Ebe a nọ dịka I cooked. Ị hụla na o kwesịrị ka na-anọ iche mgbe ọ na-arụ ọrụ nnọchiaha. Mụta nke a taa.